Chief Ogbuefi Nnanyerugo AE Irodibe Augustine Ejikeme ka anyị were egwu ekele dịrị Chukwu ụgbọ ndị ọma. Onye jidere ofe ego nwa na ọ ga-abụ ụgbọ Ekene ụgbọ nwa mgbede ụgbọ ya bụ ụgbọ nwa mgbede onye jidere ga-abụ ụgbọ ya ahụhụ m nwa ọ bụ onye ebe ekele dị Chukwu na-ekwu okwu nwanne m ọ bụ onye ebe ndị ọmụwa atụkele m ụmụ ụwa na-ekwu ezie ekele dị Chukwu ọ bụ ebe nwanne m ọ bụ Nnewi na-ebu ụzọ nwanne m abụsiele m anya ụgbọ Ekene nwanne oge egbu ụmụnna ekele dị Chukwu chi promota eziokwu anyị ekele Sekaba na-ekwu ekele dịrị Chukwu bọsị ndị dị Enugu fa na-ekwute ekele dịrị Chukwu ịbazie yi na-aga n'ụzọ awara nọgba nso ya wara jebe awara ya warazie jebe sowa ya nwere ya ga-abụ Chimole mụ na abụbụ uwe ọtala ọla mmadụ dị ka Mike si Irodibe ọnụ n'enyi anyị ekele gị daretọ asụbangelọma ijemejeme sere ụgbọ Ekene Ekene dịrị Chukwu soro ya okebe ezie Alhaji Nwafọ mbịa so m ụgbọ Ekene esoro ya ejene isoro ya n'udo nwanne iwerekwa n'udo nlaba nsogbu ọma adịghị onye gbawara ekele ya ka anyị ka nwa baba ụgbọ Ekene arachọ nwa m adị ya nwata nwa m eziokwu ndị jeje bịa bụrụ m abụọ jaduga bebi mente dagabọyị ojiri egwu gbara ume nwanne m olu m ekele ya nwa m naanị nwa m Chambre boys, nwanne m lang edela mma mmadụ
Odu ji galum ojo be menka wendo lu ekele. Dressy no lady, agale tabu ekele. Happiness for voice in my major kwenu ekele. Nje yori ebu oh ah. Chobro mo ka wanda ma hangu wa mo.